Hello my lovely people, my beloved people, ndị nke m hụrụ n'anya so much. Abịakwa m ọzọ n'ihi na taa bụ last Sunday n'ime ọnwa June. Ọ dịghịkwa izi nwanne o, na mụ na gị bidoro ya na Jenụwarị gaa Febụwarị by March, April, May bịa June kọọ ya kụchaa ya. Taa bụ last Sunday n'ime ọnwa June a. Sọsọ Chukwu ka a na-achịnakwalụ ka a na-ewejele ekene ahụ, nwekwa onye ọzọ iri efilukwa na onwere onye ọzọ, onwekwa onye ọzọ. Anyị na-efilukwa nọ n'ike aka gị, nọọ etu isi wee gbadi mkpa n'oke amamife gị. Na-achọ ka ngwa gị jiri ya nwayọọ nwanne, jiri ya nwayọọ, ya ghọta. Ọ bụrụ n'ike aka gị, ọ bụkwa n'ike aka gị. Ọ bụ na onye nwe ndụ wepụ ihe ahụ na-eku ume na ndụ gị nke ga-aga. Ọtụtụ gbanisiri ike na amamihe ha na agụmakwụkwọ ha n'ihe ọbụla ha chere ha bụ ka ha nwee ike lutekwa wee fụ this last Sunday n'ime ọnwa June a. Mana ọnwụ na iwelile ego eze gị ọnụ ineghalị anya fụdat na ha eme ekighị ya. Mana Chukwu emegolu mụ na gị na wee dị ndụ na ndị dị ndụ n'ụbọchị taa wee fụkwana taa wụ last Sunday. Amakwa m na ị na-aka ụkọ n'ihe aka, kama mụ nwa aka na nke taa wee wekwalụ Chukwu ọnụ n'ihi na ọ dịghị izi. Dịka m na-ekwu na mgbe ọbụla m lalụsịrị tete eme nge na willing Chineke ọnụ, ọ dịghị izi. Onye mmehie dịka m, onye njọ dịka m, even ndị nwa ka mmalụ ihe ineghalị anya chee kịta efu na ha anọghọzi. Ya ka nsị ka m bịa ebe a wee gwa unu bụ ụmụnne m ka unu sorukwa m wee kenee Chineke n'ihi na amara ya bara ụba n'ebe m nọ. His grace is sufficient enough for me. Honestly, my God, if I turn around, if I look around like this, all I can see is the grace of God. Baba too much for my life, but you no go understand that, child. It's too much. This man too much. It's too much. He has brought me to the last Sunday of the month again. I'm here to return all the glory to him. Please join me wherever you are. Celebrate him in your own closets. Appreciate this God. It's wonderful. It's awesome. Honestly, I'm grateful. That is all I come here to say. Just join me and be grateful to this God. In one way or the other, na-echekwa na maybe na baga ejubere or maybe na ihe na-achọ na enwetechabekwa ya. Weli ọnụ, na ọ bụ na ike weli ọnụ, ọ ga-awele gị ọnụ. Na 5 months afọlụ ka anyị zụọ ya wee bata Disemba. Nwanne, ihe niile nwere ike ime na ndụ gị o. Sọsọ na ntabi anya ụmụchi anya etu amụghe egwu adị. If only na ị ga-ekene ya na nke o mere eme o. Ọ bụrụ na ichecha na o nwere ihe ifuru ị ga-eji kene Chineke a, nwanne, kene ya maka ndụ. Ọ dịrị izi. Dịka ị na-ekene ya nwekwa na olileanya na 5 months afọlụ to end. N'isokwa na one of the blessed one n'ime 2021 a. Ọ bụrụ na ị ga-ekwele, naanị ọ bụrụ na ị ga-ekwele, nwanne, ọ dị possible. It's achievable. Ọ na-atụzi tekem ka 2021 bụrụ na. But ana m agwa gị na ị ga-eso na ndị ga-achị ọchị dịka m na-achị ọchị na ị ga-achịkwa nke go, ị ga-achị. Ana m achị n'ihi na nnọrọ a na-agbakọba ihe Jehova omegolu na ndụ m. Chineke nna, n'ime ọnwa a, n'ime aha ebube sọsị aka nna ahụ. Soronu nkene ya n'ihi na ebere ya dị mma ruo mgbe ebighị ebi. Ọ ga-adịgidekwa otu a. Dịka unu na-eme nke a, ka Chineke onye unu ya na-ekene jirikwa aka ya wee wele ọnụ n'ọnọdụ ọbụla unu nọ, wee nwee ike kpọrọ unu garuo ebe ahụ unu na-eche ka unu luo. Ya gaziere onye ukwu, ya gaziere onye nta. Ekene ka m ji bịa ka anyị nwewe aṅụrị n'ihi na Julaị ka anyị na-achọ ịba. Ife ike ga-eme, ife egwu ga-eme. Ude ọ ga-asụ asụ. Ubi a testimony, as in mgbe akwa inwe akọ ha akụkọ gị n'ụwa Chineke ma na ibidobe na ha ga-akọlịrị akọ gị. People ga-anọ gada akọ akụkọ, ga-akọzi akụkọ gị ka a ga-esi ma gị. So a ga-akọ akụkọ gị na ma nke ọma ma nke ọjọọ a ga na-akị ya. Ụjọ atụkọna gị onwe dị ihe na-eme. Jehova na-awụ ya ọnọdụ ka ọ gaziela anyị, ka ọ makwala anyị mma dịka anyị ga-azọrọ gaa for nwa mgbe afọrọ nụ 1 2 3 4 agụpụ this month. Dịka anyị na-aba n'ime Julaị, ọ ga-amara anyị mma n'aha Jizọs. Udo dịrị onye ukwu ma dịkwala onye nta
n'aha Jizọs, amen.